lee anya ka ịfụ ị na-enweta this video gị na-ashare ya ị na-enweta this video gị na-ashare ya ịma na a na-agwa some boys some men ndị nke ọ na-ọdị ọsịsọ ibirite ụra chọrọ ibu moto apụ apụ ọ chọrọ ibu machine apụ apụ gị service dị engine cheke ma ọ na-arụkwa ọrụ cheke ma ife kwesịghị na-arụ na dị moto ọ na-arụkwa ọrụ but ife a na-eme uchu utuwo achịrị key baa moto nyara moto pụwa ụnụ afọ ka mmadụ na-aba anụ achị wee luzuo ndụfa na mba montu anụ a otu a ka ha chi wee gaa ha wee nwụọ at the spot. Ị na-afụ ya ife a mere n'ukpo ile anya ị ga-afụ na moto anụ a akụriri akụri ọkụrụgwogwo ile anya ị ga-afụ na onye ọbụla chi ebe a pụta bụ ndị nwụrụ anwụ ọ bụrụ ife ịdị ọsịsọ ịdị ndị mmadụ ọsịsọ na kọsụ ị na-enweta this video gị na-ashare ya ọ ga-enye aka ịfụ na ndị mmadụ ibirite ụra cheke moto ibu apụ apụ cheke machine gị cheke everything before ị na-emove ya apụ ndị na-aga n'ụzọ uche ga-adị ya share the video